Igbo bụ Igbo, ekene m unu nke echi ya zele. Onye na-anụ unu bụ nwa Bunie na-abata ete. Anyị ji nkụzi pụrụ iche wee bịakwa n'ụbọchị nke taata. Etu anyị si abịa, ee, ya eji abịa n'ụbọchị nke taata bụ afa afa a na-aza aza. Kedu ihe mere afa Igbo mee na ọtụtụ ndị Igbo ada azazi afa eji mara ya bụ Igbo? Na dịka m hụra ha ekwu ihe a kịta na afa Igbo m bụ na Chukwuemeka. Enwere ndị na-aza Chidozie, enwere afa dị iche iche dịka esi wee baa onye, karịchasịa na ebe Igbo na-aba afa dịka ihe si wee mee mgbe a na-amụ onye. Ọbụ ma ọ bụ onwe ike ọ bụrụ ndị ime siri ike wee megide mgbe na-atụrụ anya ewee mụta nwa, ha si na Chukwuemeka goro ha. Ọ bụla afa ya bụ afa ahụ abara gị gụbụ onye Igbo nwere ihe dị nnukwu. Ya bụ afa pụta anyị bụ Igbo amalọ. A sị na afọ onye na-edu onye ọkụ ya. Anyị bụ Igbo anakwetazikwa na afọ anyị na-edu onye, ka anyị arapụzi afa bụ afa ndị nne na nna anyị gụrụ anyị, na-aza afa anyị amara ihe afa apụta. Na afọ ọbụla na-abụrụ afa eji mara gị bụ afa agbakwere agbakwere n'afa gị nọọ. Ihe anyị bụ Igbo ya amara na e nwere ihe eji mara ndị o wee bụzie na anyị rapụ omume eji mara anyị bụ Igbo na afa eji mara anyị bụ Igbo, na-aza afa bụ afa, afa bụ afa eziri anyị ezi. Na ha ege ntị ihe m na-ekwu, na afa ahụ bụ afa abaghị mgbe ahụ nne na nna gị mụọ gị bụ afa eji mara gị, maka na mgbọsị ya nne na nna, nne gị na nna gị mụọ gị, nwere ndị osi arụ nọ ebe a mbọsị nne gị na nna gị mụọ. Mana mmụọ mana ife na mmụọ ikwu nne gị sogbu wee bịa ụwa n'ebe a, mmụọ ikwu nna gị sogbu wee bịa n'ebe a, ndị ichie n'obunu nsogbu n'ebe a wee baa gị nya bụ afa a baa gị bụ afa abaa gị mgbe a mụrụ, wee sị na onye a bụ Chukwuemeka. Nya bụ afa a ka ha ji mara gị. Ngwanụ, kedu ife mee na ọ bụrụ na Igbo gaa n'afa na nwaanyị, kedu ihe mee na ịma mkpọ afa oyibo gị ebe ahụ, ịma mkpụ ya, ịkpọ afa Igbo, maka na afa eji mara gị? Ọ bụ afa bụ na afa kwesịrị na anyị bụ Igbo ya na-aza. Mbịambịa na-ebu arụsị ha na-enyomi ihe ndị ọzọ na-eme bụ onye Igbo. Site tata gaba, ọ bụrụ na ị ga na-aza ya bụ afa nne na nna gwa gị, ana m ekwu na ọ ga-adịrị gị mma, maka na ya bụ afa ga na-edu gị. Ma onye ọbụla bụ Chukwu edozi na chie ga na-edoziri ya, ma ihe fịara arụ ma ihe dị ndụ ọchie ga na-edoziri ya. Igbo bụ Igbo, a sị m na na mgbe eji mara bụ ụtụtụ ya. Ma ebe ọ bụla isi esonye ya na onye na-anụ onye bụ nwa bụ na-abata ete, echefukwana ịdị na-emetụrụ aka na share button, tụsara ya ndị na-ebeta aka ka fa wee mara ife dị n'omenala Igbo, maka na omenala Igbo bụ ụzọ eziokwu. A sị m na ọ ga-adịrị anyị ma ebe ọ bụla onye anọ. Igbo, ekele m unu. Na-eshi akwa ya, na-eshi akwa. Nwanne m, echigo m ụla. Nwanne m yiri m kaina ebe nwa nọ yi sawanya ma abalị ya. volebo na chi volebo n'ụwa ma na ojileji ya. Nnekwu nna-akọ nnalị maka n'ụwa na chi mụ selimu jagwo nnalị maka n'ụwa na chi mụ selimu jo n'ime awasolo nwanne m liwe m ọrụ nrukeleli ya gwugwu ka anyị ka anya akwụla gbalingo nwanne m bịa yilima nne nwa njajamba nwanne m liwe m ọrụ ọgwọlọgwụ nwanne m liwe m ọrụ okwu ngwalọ nwanne m liwe m ọrụ. Achị Utesi, Okechinyere. Igwe